Able PT, and my learned husband. If barrister, if you are not so maka like him, all the very pushful. Ife ọbụla o tinyere aka, it's moving. Accompanied by our able chairman and my honorable husband as well. Onye m obi aṅụrị ka gwa ya eziokwu to be here today amongst this thing. Oge emekwutere ife a, o nyere m, that is, I was over the moon na London. Ka Kennedy bụ, ọ tọrọ m ụtọ too much because ama m na security bụ a big issue na Nigeria and the Nnewi generally as well. Because ama m na ụmụ ekperima anụ ama na ego dị na Nnewi. Ama m na ụmụ ekperima ama mana ego dị na Nnewi. Na onye ọbụla ejidere na a ga-anata ya ezigbo ego, million million. Mana Chukwu emekwe. I can tell you, a few years ago, di m nụ nwaanyị fụrụ ya, ọ tụgburu onwe ya n'egwu. Oge my mother-in-law dị ndụ, ọ nwe oge anyị na-anata, egwu a na-ekwu ya ka a mụnye ọkụ n'ụlọ. Ụlọ si mmechi window, menye ọkụ, menye ọkụ, si ya mba na ma emenyu, ọ bụ fa lụrụ anyị ụlọ. This is our house. Onye anyị abịa ka m fụ ya, na Chukwu anyị na-efe ga na-esevu anyị. Oge a, security aka adịrọkwa. So oge o kwutere okwu security na security adịgo na Nnewi. Thank God for Ifeanyị Ụba, Ebube Chukwu ụzọ. Chukwunna ga-agọzi ya. Afụnụrọ m ya n'anya na foto ka m na-afụ ya, na-afụ ife a na-ede na video, mana Chineke ga-anọnyere ya, nọnyekwala unu nwa bụ ndị na-echedo anyị. Inugo, it is well. N'obere ife a anyị mere, Chukwunna ga-agba unu ume and ọ ga-edebe unu, nyekwa unu strength and energy iji wee carry on. Anyị nwa n'onwe anyị, otu aka lụrụ anyị, anyị ga na-emere otu aka lụrụ nwaanyị ka ọ tụkwasịrị di ya. So anyị emego otu aka lụrụ anyị, mana nsogbu adịrọ. Agụ nwere nchekwube adịghị egbu egbu. Anyị ga-eme mbọ. So udo dị n'unu ncha niile. May God bless us and move you forward. Enugo, ka ife niile anyị na plan na-aga n'iru, ka mmadụ ya lagba n'unu mgbe okpulu and onwerekwa unu onye unu ga-agba. Honesty is the best for life. Onye ọbụla, honesty is the progress. Ịkwụbara n'aka ya ọtọ, Chukwu ga na-protect you. May God bless you all. Amen.